A dream I know. Deep are my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news na we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time wey be say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus' name. Amen. I get video wey I wan present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Yes, so I'm on the main market. I just want to take a little video of how the main market is like today. Judge, as you're following me, just share the video. People are already coming on, but the NJBA by this time, I want to see the activities, how things are going in the market. Join me. Ebe nọ now, bright. Na-aga na-aga. Na-aga. Ebe anyị nọ now, ebe anyị nọ now, bright. Bright ka anyị nọ. So I'm looking at the scenario, the update, and how if you don't, ndị mmadụ na-apụta ime ahịa now. As you can see, people are already coming in, but shops are somehow scanty. This is a Young Plaza. Ebe niile ka dị lock. No. Ebe niile ka dị ka dị. If you go no one person mepegoro ebe a. You know? Otu a ka today's activities dị. Though the Monday business hour na try ka ama ma ya return normal. But, you know, bright ka anyị nọ now, but afịa ka dịkwa, afịa ka dịkwa everywhere ka dị lock, but ndị mmadụ na-apụtakwa n'ahịa sha. People are still coming on. Just be going straight. Ndị mmadụ ka na-apụta n'ahịa no. So everybody ka afịa si dị now. Like as it is, onwe ndị mepegasị emepe, onwe ndị emepere, onwe ndị mepe one door. No? Onwe ndị mepe one door, onwe ndị emepere. No, na-aga na-aga. Kama ịchagharị ya ka ọ gafere. So the game is ndị mmadụ pụtara ahịa taa. Unlike normal Mondays, m na-abịa take short na main market. So today they quite different from normal Mondays. Na enwere a little kind of movement n'ime ahịa today. Right kind of. Ọ bụrụ na ị follow go my videos m na-eme normally, ihe ama na ebe a ndị mmadụ adịghị agakwa n'ebe a on a normal noise. Ebe a na-adị locked down seriously. But like today now, you can see that business is coming back. Ya gazi odogwu. So business is coming back. People are gradually, you know, adapting to the Monday business. Even going and mmadụ emepewego. So, but not us. When you look at the main market as a whole, you see few are already out. Few, just few. Just few are out now. The Monday business gradually na anatazi back. But mainly, most of the plazas I see here are locked. I would like to conduct some kind of interview. Watch now. Ọ bụrụ na you follow m last Monday, you will understand that na ebe adịrị otu o si dị like as it is today now. Ndị mmadụ anatawago. That means that business are gradually coming back on a Monday, Mondays. You watch my last video last week Monday. Afụrụ ofu mkpụrụ onye apart from the securities ndị anyị fụ ebe a. But today people are out. So normally that means Monday business is resuming na Onitsha. You want to go? I would like to have a kind of a conversation with some people. Okay? Can I speak with you? Why, why? You don't want? Nah. Chief, can I talk to you? Can I talk to you? You don't want to come on camera? Okay. Most of them doesn't want to be interviewed, but let me just take a little walk and see who can give us audience. If we go there na normal care, but I'll go. Okay. Ụtụtụ ọma. Ee, mụ na gị akparịwo nkata. Ee, o nwekwana ihe nụ there, just ka anyị mara ka ọnọdụ si wee dị taa. Ee, ị chọrọ iru gị n'onyonyo? Okay. Iwe ọchịa obodo dị mma were. No, people are gradually coming out today. Bright adịrọ otu ọ dị like last week. Iwe ọcha ka o si dị today. Main nọgodo n'ilo. Nna, daalụ m. If you don't mind, can I get your face on? Let's just discuss, ka anyị kpaa nkata, nwa obele nkata. No, relax ya na nke ya oghe onwe onye na-achị gị. Eh, let me just have a word with you. Ee, ka anyị kpalụ nkata. Ee, ka ihe ma ihe na ka ihe ma ihe na-ekwu. Ee, anyị akpụ ya n'Igbo. Aga. Ee. Biko. Ee, nna, bịanụ em ndewo. Onye ka m kele ka ịgwa n'afa gị? Bịa nso nunu nke ị na-agbapụ agbapụ. Afa gị o, John kwuru n'ilu. O nweghị ihe ọ bụ. Ee, iwe ọchịa, anọ m na Bright Street. Bright ka anyị nọ. I'm trying to have a word with some people ka afịa si wee nọrọ. Unlike last Monday, previous Mondays, people are not on ilo ka ha si wee nọ n'ilo taa. So I'm just bringing update from the main market today. Today is the 15th of November 2021. Ndị mmadụ na-apụta n'edo majorly. All few shops ihe m fugoro imepe emepe, but mainly ndị nọ n'ime afịa nọgasị n'ilo. So nna, isi gịnị mere gị? Ọgwụ nwoke ka ị bụ na ọkwa ị na-azụ n'ahịa na main market. Nke anyị mara ka ọnọdụ na osi wee nọdụ na ya. Ka ezi emenu na achọrọ imepe shop taa Monday. Few people ndị iPhone na-emepega shop. Ka ihe mee enyi onwe onwe ndị na-edisturb unu? Ọ kwesịrị na-edisturb na. Ka ezi ihe mezi. No. Ee, ka mụ na ya kụcha. Onye na-eme no, just na anyị nọgodo na-esu efu because tata ọ bụrụgo na customer ama mbeta. Okay, ya normal ya na-ewerego Monday as in visitors na-esi esi abịa. Ewerego Monday na afịa dara azụtara Monday. So mana tata bụ na a sị na aka nsoro anyị apụta ka afọ ka ọ ga-esi wee zụọ. Anyị aga, anyị aga. Ọbụrụkwa Ọfụma. Ndị na-edisturb. But normally ndị ọzọ unu na-anọ n'ụlọ nwere kwado onwego onwego dide a chọrọ ndị mmadụ ọsọ na main market onwebeghị na? Onwebeghị, maka na ndị mmadụ apụtara na. Nzo onwerogodo ịpụta mụnwa na-agagharị n'ilo steady, onwebe onye mụnwa afọ sị na ọ na-achụ ndị mmadụ. Ịghọtago? Jisi ike nna, ọ ya abara gị. Ee, ịma na ị na-amazi m ka ị na-eme ka nwaanyị. Ee, odogwu, onye ka anyị kene? Nke mụ awụ Ifeanyị Chukwu nna nna. Oke nnọọ sir. Inwe shop n'ime ahịa ebe a? Yes. Ndewo. Anyị pụtara ka anyị maa ka ụna bidogo ịzụ afịa Mondays, ka eke o si dị taa. Ịgwa gị eziokwu, ihe anyị jiri bịa wụ na ekwu na cancel ya, mana anyị nwa, mụnwa in particular, anyị fụtara ya na asịrị anyị bịa tụọ election, anyị bịakwana bịa tụọ election. So dịka ndị anyị na ha na-emekọ ihe, ha na-ewe anyị na Igbo amaghị ihe. Igbo amaghị ihe. So ọ ya ka m ji pụta ka m marakwanụ ma Igbo ọma ihe. Igbo egosikwala na Igbo ma ihe n'ọnọdụ na nwanne anyị nwoke anyị elozọghị ya wụ ọnụ na-ekwuru Igbo. Okay, that Nnamdi Maazị Okwu Kanu. Yes. So anyị chọrọ ka anyị were Monday a na-recognize. Ọ bụ eziokwu na ha na-ekwu na na anọ season, ihe anyị na-eme for future of our children. Ka njuke na gị sir, since a nọwara this sit at inwe shop n'ime ahịa ebe a, Yes. ka ihe ị na-azụ sir? I deal on casuals. Casual. Yeah. Since a now a na-anọ anọ na Monday sit at home, ọ gbara ogo business gị? O nwere ego ọ gbariri m. Ogoro na I will sacrifice anything ma ya wụrụ na Na anyị nwetara ihe dị mma. Akwa anyị na-aga obodo oyibo, azụ ahịa n'obodo oyibo, mara what is happening there. So a chọrọ for future of our Anyị fụsị ndị afụsị m ka ndị mmadụ si bịasị anyị ha ngesi o nwere onye mepe shop. That is, people bịara as observing. Okay. So ha bịakwala na ọfụ na enwe ahịa dị, so ka anyị dewe that Monday till ha release anyị nna anyị ukwu Nnamdi Kanu. Ndewo. Yeah, well done. Ndewo, ya gaziere gị. Yeah, daalụ. Ee, ụnụ anụọla ka o si wee na-ekwu. Ndị a niile nọsị ebe a bịara ahịa, but o nwere onye mepere shop ya. Mainly, most of the plazas nọ na Bright a na-adịcha lock. Afịa dị open, security mepere ụzọ si ndị mmadụ bịa mepee ahịa. Anụ m last week na akụrụ bell na ahịa dị Monday. Anọghị m ji bịakwa taa ka m mara ka a si wee na-azụ ahịa taa. Ndewonu. Nna adọwaje ebe anyị nọ Bright, ifugonu ka the business activities is wee na-aga na Bright as of today. So if you're following me, you can share the video, make it go viral, let others as well join us to see the how today's business ka o si wee na-aga. Ịghọtala? So ebe m na-achọ ije na mma eje ka mma ma nna ka ije ma achọrọ m ije ka njegodo White House mmanya a na-eme ebe a. This is the main market. Ifugonu ka o si wee na-adị taa. Though enwe influx of people around the market premises, but shops are not open. That is just the what I'm seeing. Our observance today is that na ndị mmadụ bịa iwọcha shops a niile, o nwere ebe dị open. So ndị mmadụ just hang cha na ihe ha ji bịa. According to somebody m mere interview, na the reason why ha ji bịa na asị na afịa ya azụ taa, but ha nwa pụtara apụta to actually observe the situation. Ka njegodo na White House. Okay, ebe a iwe ọcha na like ndị na-ele lace apụtakwa apụta taa. Enwe little activities here. Iwe ọcha ka o si wee dị na ndị mmadụ pụtasị, so that means na Monday adịwago restore. Agadalo aga na nwayọ aga bịa pịatuo ya, bịa pịatuo ya, aga bịa pịatuo. Ana m e video gị. Come and pịatuo ya na you can just come up. Ịpụta na ị na-emegheri onwe kwena ihe imenwu, onwe ihe imenwu. Ọ bụ na onwe ihe imenwu, ị gaa na-agbọ ka nkịta ala. Idiot ka ịhụ ya le man ya akọtọ mma. Ịbụ idiot na-akwa ya n'ahịa, ịbụ aka oyeri isi adịsịrọ onye mma n'anya ọya na-eme nke m na-eme nke m, idiot. Ee, ụmụnne, unu afụgonu ka some people si wee na-adị iberibe. Ifugonu ka onye asa dị iberibe. Yes. Oga, mfụcha ọkpọ mpi nnachite ka I will address you. You are just a little boy. I will address you. Otu ị nọ na ọ bụrụ na onye mere ọnwụrụ kịta, ọ bụrụ na emetụ phone aka, you will just die. Listen, ọga, ọlụ a, ọlụ a nna, listen. Oga, chelo. Chere ka m bịagoro nwoke na ọ bụla taka anọ na main market ya abụ ya Anambra n'idu ga eme wetu after now ebe sị nwanne m na enyi bịa chụ ka anyị mee enyi. It's not that is, Oga, listen. Ọkpọ bi ebe a na Oga, listen. ọkpọ bi ka bịa ebe a kịta na ile aka eji m n'ọbọ. Oga, when we are doing coverage, when we are doing coverage, a na-eme coverage. Chelo, no, no. A na-eme coverage. Mpụta ebe a, I will ask you question. Oga, would you like me? Wait. I can m ajụ gị, would you want me to take an interview with you? Isi yes, if you oblige, I take you, I'm we're taking a camera. Isi no, I'll go on my way. Onwere na nna cover the na nna cover the premises, the premises. Listen, na nna cover the premises has nothing to do with you. Ọ bụ na isi iri na onwe ihe na-atụ gị ụjọ, you go and clear it. Ọ bụ na onwe ihe na-atụ gị ụjọ, you clear it. Ime ebe nsi wee mmewe video a. Oga, listen, even mụọ na-eje now, I am taking coverage na-eje White House. Ọ bụ na chairman main market nọ, I will interview. Interview him. Ka onye anyị situation ka ịma ka si wee nọrọ. That is just it. Even chairman of the market ya atụ egwu. Ana m a-cover main market state. You can ask anybody. So as you can see, if going now, some people can be funny. The young man in a claim, I don't know what the young man is trying to claim, but that is left with him. Now, what I have come to realize now, my observation on Afia Natawago, Monday as used to be. Ndị mmadụ emepere oge afia Monday. This is the first Monday I record this kind of turn up na main market since I announced this issue of sit at home. The game is people are now coming up. The IPOB DOS na and and all go the Monday sit at home. So as it stand today, people are now coming out. People are coming out to actually do their businesses on Mondays. So this is main market. This is White House. I'm at the White House right now, taking a little coverage. Actually, just security post. Let me see what is happening. Withdrawing money here You know? with POS. You can also pay utility bills like NEPA bills, GOtv, DSTV. Yes. Ebe anyị nọ na eme afịa. You can see people are coming back to their shops and businesses on Mondays. So Monday adịwago restored gradually. Monday adịwago restored gradually. Ọgadaalụ nụ. Ebe m nọ now, nke ndị security ka m nọ now. I just want to take a glance on what is happening. Yeah, bros. Daalụ. Oga, onwe onye security na around here? Huh? Yeah. Take ime. Ndewo, ka onye ka anyị kenekwana. Achọrọ m ịma ma ọga ndị ọkpọ mpi ma ọ pụtago. Mba. Ọ pụtara ebe a. Onye isi ọgọ ọkpọmpi apụtabeghị. Nke ka ka taa si wee dịrị ụnụ. As a IPOB DOS na aka go sit at home Monday. Monday sit at home. Nke anyị bịara ịmafe ịma ka ụnụ si wee nọrọ taa. O ife a gwara anyị na ndị ife anyị nukwuru na-elekwa anya. Na-ene anya. But o nwere ndị na-edisturb na as far as ahịa is concerned. For now, good main market, ihe a bụ main market ka anyị nọ na ya, ahụbeghị ndị disturb anyị. Anyị na-afụ ife na Abịanụ. Anyị na-anya anyị dịla adị maka ịma na ife na-eme abụla obele ife. Ọbụla obele ife. Anyị ka na ọbụla ka dịla adị. Nwekwa chọpụ mepee nụ o, ndị ifu mepee nụ ka just mepe ntọ ntọ were na-elugide aka mara ife Aka na-eme. igwe. Ịghọtago? So anyị ka dịla adị. Kama one thing anyị ma na chairman main market mepe emepe ahịa. Chairman nọ n'ime ahịa mepesịrị ahịa. Nwere ndị security ọbụla na-edi stop nụ. Ihe niile na-aga Ka o kwesị isi nke ọma dịka a si wee nụ, esi wee gba anyị. Nwebeghị ihe anyị fụbeghị. Anyị onwe anyị na-azụta nya bụ afịa pụtara ka dị ego adị n'akụkụ na-afụgodi ife na-eme. So ofu ebe a ka anyị ka nọgodi na. Ndewo, nwanne m. Ee, ka m jụgere gị, ee, since e bidoro ihe sit at home a, ka e the negative effect ọ na-enwe on you? My brother, nwa ama ntụkwa na-asị ka anyị mana ife ọ na-eme abụla obere ife dịka m kwuru ya na mbụ. Anyị na-anya kata since a nọrọ this sit at home, ụlọ ya na-atọ ụtọ na anyị mana ife mere ya dị ejejibu ebe nwee. So anọkwala na na-enekwa anya. Eziokwu na ọ na-epen ọbụla sọ anyị ka ọ na-epen, ọ mmadụ ka ọ na-epen kwa. Ịghọtago? So anyị na-enekwa na-afụ ife na-eme rode hard, ife na-eme abụla obere ife na-emesiba ike na-ewe. So n'ime ka anyị ka nọgodi na n'ime ka anyị ka nọgodi na ndekwa anyị afụkwa ndị na ndị bakasị a, ndị security a, ndị otu bọkpọmpi a, ndị eji wee bili ka ọ na-aga alụkwala onwe fa ọnwụlọ onye na-edi stop mepesa ihe niile so nne ka dị nnọọ nwe ya nọrọ dịka ọ si wee kwesị. Ndewo, nwanne m. Ndewo. Echebụ m na ọ mmadụ ebe ọ ka m chọbụ iwere okwu ọnụ ya, but ha nwa apụtabe ka anyị nenekwa ka o si wee na-adị. Nsogbu adịrọ. Daalụ, nwanne m. Ee, as you all know, the update anyị na-enye unu pụtawa, the update anyị na-enye unu based on ka main market isi wee nọrọ taa, ka main market isi wee nọrọ taa do. Anyị nwe ndị mmadụ ịbata n'ime ahịa. Anyị nwe ndị mmadụ ịbata n'ime ahịa. Ana m abịa. Anyị nwe ndị mmadụ batagosi n'ime ahịa, but na ifugonu ka a sị nọlụsịa n'ime ahịa. But the business, the truth na-enyego order, onye ọbụla abịa ya mepezie shop, but ndị mmadụ abịago, but emepesiro emepesiro. I now watch the event and how the whole thing is playing. Aka igwe ọgụ na-abịago. Transfer and withdraw your money Aka here igwe. with POS. POS. Transfer and withdraw your money here with POS. You can also Eh, ana m pay eme unu utility video bills now. like NEPA. Ị chọrọ ka eme gị video. Ịbụgodu ka dị afịa dị na main market amakakwa for today. People are gradually coming back to their businesses, na-eme ka o si wee dị. They are gradually coming back to their businesses as it stand. Ebe m nọ na White House, aka igwe ọ gaghị ọbịago. Ee, okay, na-aga ije. Oya, udo dịrị onye ọbụla. Ee, I will be coming back again. I had to bridge this video for some issues I would like to address. Let me just address one fucking nigger.